Igbo mụrụ nze m ọzọ ekene m onye ukwu kene onye nta. N'ụtụtụ a aga m akọpụtara unu dibịa dị iche iche na ọlụfa niile. Dibịa niile abụrụ ofu dịka m si wee kwuvu ya mbụ. So n'ụtụtụ a hụchanụ ntị ọfụma, mana unu na-ahụcha ntị biko na-agbasara unu ozi a. Ozi a m na-ekwu ga-adị nkeji na nkeji maọbụ n'ahịrị n'ahịrị. Nke mbụ bụ dibịa mmiri. Dibịa mmiri a na-akpọ ya n'asụsụ bekee lem maker and thunder manipulator. Ụdị dibịa ọlụfa bụ maka ife gbasara mmiri. Ọ bụrụ na mmiri na ị chọrọ ime ife mmiri wee bụ na mmiri chọrọ izo, oge ugbu anyị nọ na rainy season. So ọ mfanwa bụ ife na-eme gịnị? Mfanwa bụ ife na-afụ maka mmiri. Ijekwu efe fa gụsịara gị mgba ịsafa, inyefe mgba ịsafa feme gịnị? Fa akpado onwe fe na ife ha ga-eme. Fa ga-eme dishọ na mmiri edistọbụrụ gị, emebiro ife ị na-eme mbọsị ahụ ị na-eme ife. Nke bụ akọrọfani, nke bụ ife ha na-eme. Then abịa na nke ịbụa. Nke ịbụa bụ dibịa mmụọ. Those who go after the ghosts, witches and wizards. Dibịa mmụọ, asị na dibịa nke bụ ọmmụọ ka ọ bụ. Ife omini bụ na ọ bụ dibịa na-erinye arụnsị nni. Ihe gbasara arụnsị nya bụ ife ọ na-eme. Onyenwa bụ na ifete n'obodo dị iche iche ifu nke dowere arụnsị, asị gị na ọ bụrụ dị ụmụnna bụ ife na-enye arụnsị nni. Asị gị na ọ bụ ụmụnna dị otu a bụ ife na-enye arụnsị nni. Onye ka ị ga-abụ ifata dịka mbe m, ka m were mbe m mat. Onye ọbụla m onye mbụ ma obodo m nwa, obodo a na-akpa agụrụzi Igbo, o nwere arụnsị dị n'akụkụ be m a na-akpọ afọ. Mana arụnsị ahụ dị n'ana ụmụdin. Mana ndị na-enyefe nri bụ ndị ezi dike. So onye ọbụla bụ onye ụmụdin enweghị ike ije n'afọ si ka o mekwa afọ ka onye afọ nni. Arụnsị ọbụla nwere oge eji enye ya nni, eji emekwa ya, eji agba ya. So mana ndị ji ọfọ arụnsị bụ gịnị? Ndị ezi dike. Onye ka ịbata na agụrụzi Igbo, onye ụmụdim enweghị ike ije afọ si ka onye afọ nni. Onye ezi dike ka eji eje kpọọ ọnwa ife eji eme. Ma ọ bụ na ọ bụ na arụnsị na-enye ezinụlọ nsogbu, wee chọpụta na ọ bụ aka arụnsị dị otu a, onye ezi dike ka eji eje chọba omegịnị o jee mee ife dị n'ezi ahụ, bupụrụ fe ibu arụnsị n'ezinụlọ ha. So ọ ndị dibịa ka a na-akpọ gịnị? Ndị dibịa na-enye arụnsị nni. Nya ka a na-akpọ dibịa mmụọ. Ọ bụrụ na nkụzi a na ozi a na ị nabatara ya ọfụma, tụsara m ozi a, gbasara nya. Chetakwa na aga m ewetara unu agba nke ịbụọ ya. Onye ahụ nkwa na ngwọ na nkwụ na-abịa. Ụmụnne m, ndewonu.